Chike jijiji amana ya. Nke a bịara ọ na-aṅụrị ọṅụ, nke ka ya na-abịa. Chike ji ego ala, ọ ji arụ ụlọ dị iche iche, ọ ji arụ company, ọ ji arụ industry, ọ ji arụ factory, ọ ji ego moto dị iche iche, ọ ji enwezu moto 5 ma ọ 6. Ajụbazi ya ma ọ na-ere moto. Mana nke bụ isi sekpu ntị bụ na ọ ji arụ ụlọ elu, rụọ ụlọ ala, ọ ji arụ company dị iche iche, ọ ji enwekwa nweta ogeri na-eledo ya mbụ ụlọ anya, mụtakwa ụmụ dị mma. Anyị bụrụ na-asị ngị mbụ moto eyi n'ọhịa kwuru ka a na-eme ihe ọma, ka a na-ekwu okwu ya n'anya. Anyanwụ na-acha anyị bido taa, ụzọ ya emepeela, egbodo ma ogbodo mmadụ ha nche adaana, agamniru adị, ọṅụ je na-abịa, mgbada ji na-akwụ ụgwọ, mgbada ji na-akwụ ụgwọ, mgbada ji na-akwụ ụgwọ, mgbada ji na-akwụ ụgwọ. Ọrịa ịkpa tụasikwa n'isi aka na ọhị na ọfọ ya. Ya nwana iji ọfọ nna ya. Gbapụrụ m ihe.